ise nka no abojo mo eja mo nka aji mo ona chapla ano ba ema na ka mo ta ya magic no ko pa de na picture ni ya e mo pa ye de ya and man fi until e boy million and e boy million ko Manchester white or Manchester black or Manchester white change the color adama wono yo oh can't see one no magic ko fun kaisi oga lawo lo doja Okay, put to bed. over reflector I will see who won any work out that nigga number ise sabu na numero da era no bala ise numero da ka zenda mana amaka je ise no ma je ise ema eba o wata ro o wata mo da mira ise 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 ego bibia mo na akwa arụsi ego wa na asaba ihe bi ogologo ndị So, when I become no more belly from where I am,
Only for you run them up and from another my friend and car. Never did you get back. No one never would be. Well, you don't get like the same one. Someone like I'm not going to have it. I come with it. Where's your bill and caca? Mommy be there back. Tell the one. Come here, get one more bill of the job. Hey, brother. Come with me there, Jack. Thank you. Every time I was there, every time I was there, and then You want me for? I'm not gonna. And car cooling van. Come on now. Go back a little. I'm going to live. That's not Wednesday. I'm going to get it. I'm going to go to the Western night because you do so well. You haven't got a people from Obama. You go to Wolf. It's a camera of this. In Nana gave you on them. So, now, you can't be good at Jagger. So that is my candy. Guys, my car, I'm making Arusiego one na saba. Agumpo. Se agumpo. Moke de kan moke na. Taba da ne bura ifani banse So nka go FIFA. Nka get anu abo. Ah je bu eje. Ka go nka wala na wono. Ofo do bu je jamba. Ya ta go na abo today ba na ba no fun na go we achieve the bia. Na na dey ko ba dey. No ka ndo dey ya. Ko we be gini dia bia. Ni ko me ri go na. O mo aka zo ta abo aja di na. Yo ta go. So kwa na zo mo boy. Yo ta go kwesi na ya bale. Na ka ka sino ga west kan we ta ka we ji ya be. O di ko bu je be. No ke ji de je. Ya ta go. So bo bi ko. Nka bụ ma okwu ma akpọ okwu ma ife na anụ edi ma akụfe na adọbata ewe na adọ
ngwongwo dibịa jide ebube ofu nwe See. Because of the white side. No, the. agụmgbo ọnwa na-ebe n'ebe. Oke ọgọ ịkara aka. Oke ọgọ ịwụ mmanwụ. ọkpara nọ Arọ. ya n'ihu ọ bụ igwe ka a na-echizi Igwe. Negodu nwoke. nke bụ igwe ka ka dị Ọchịkọ. ebuka dịkwa mma Igwe achịrị ọzọ. awụzikwa m igwe Achịrị ọzọ. Ọ bụkwa ibesi ya mana ọ ka abịara ọ ka dị n'ezi. Ọ ebesi ya abịa. maka na isi gara aka na-egbu oge ọ bụ oge dị ka mkpa n'isi igwe onye na-eriri ndị ahụ egbu igwe ọ bụ oge Igwe achịrị ọzọ. ọnwa na-apụta Omere ọra. Ọnwa na-ebe n'ebe. Omere ọra. Ọgba ọgụ ndị a na-emegbu emegbu. ma ọ na-akwado akwado apụta ka m kwuru Ọgba ọgụ onye a na-emegbu emegbu. Negodu nwoke. Afọ nwoke ahụ. Negodu nwoke. Negodu nwoke. Negodu nwoke. Negodu nwoke. Ọ bụ isi gara aka na-egbu oge. Ọ bụ oge ka m Odogwu na Pakistan ka na-ezo obi dịka nwana ọbara tụrụ n'igwe ma ọ na-agwọ onye ekwu na ala ya kwụkọtọ igwe ife eji esi ekwentị onye nwa bụ ife a. Onye nwa bụ ife a. telefon Telefon. ịgwa m last time na mama na-ekpozi fon A sị ya tụrụ ya n'aka nọ na ibe bịa konfiz ma mụrụ onye ya fon nwesị ka m weligoro nke a bịa then open etizi ofe na ụlọtalọ atụmakwa alụ Like 3 phone gabi. Ema ihe eme bro. fon da na na we gba wata fon ndị onye ọbụla na-ịchọ ikwe na-ịchọ ikwe ịchọ ọfọdụ na Iwo menka. Iwo menka. Ise. ndị iweta jukwu ma abụ na iwe ọma ga-emere eji nke na asọpọtụ nwoke m ọ na-abụ mmadụ mee ibe ma na obi juru na aṅụrị ndị iweta maka na ozigbo ozi na-ejiri mmadụ iji were aka ebe nke kacha tọmọtọ bụ okpu ọnwara isi kara aka na-egbu ogidi ọgwụ ogidi ma ọ bịa baa ọ ga-adị gị mma iwe ọma ga-emere ọ bụ agbara ego m na-enye obi isi ma mmadụ ole ka mmemme mata mmadụ ọlụsị ebe wa na-enye special tech people na ị ga-arụ ọrụ ova na-enye nnukwu ego ebe maka anyachala ya anyachala ka anyachala ya se
I'll say go on. What I remember. Let's go on. Oh my God, what tell me that? May I appreciate it. Never ever say never. You want my mother? I'm thinking, man. Okay. I'm thinking, I'm more. Okay. Man, I'm fine. I like you one for. So no, what I can do, I'm not fair. Raise down. Come on. Take off. What's it? I want you. Yeah, you want the line? I want to know. Oh man. Thank you. Tia, come This is Jeff Jr. Jeffrey Jr. Say thank you, sir. Shake, sir. Yeah, boy. Yeah. Thank you, sir. Just give me just a little time. I want to work. Oh, so if you want to open it, then if from here, one open it if you are going to go inside there. That way, that's the location. Whenever they give you money, you put it there. It's your bag.
Hey, go. She culture day. It won't be. She culture day on the school. It won't be waiting for 9 and me after one after the other. Maybe just work. Mano mo ofa dan ka na yego ya na gide ko mo na nworo aya to ale. Putin. Mo na ma ya. Mo no ba. Na mi ba kam da kam. Marshal president. Kam mo bele ko ko. Go. So ya bi na ja wo. Ina agisi mi ya ike. Mo eto an na eto wala slate. Iku chite nke mo na ya. Onwe ba na ko ya go akwụba na ezi. Emem call. Flashing kam mere eto wo zugo. Ife me. Marshal president. Fa no na eme. Bomb corner. Ada egwuregwu. Mma. Ngwa. Hey. Yes. No go fire my yo. Putin. Yes. You don't do okay. Yes. You can confirm man now. Yes. Hey. We can see your back. You be putting money inside. Eso vivo. Ome de dobo. Before because they not say before me they know why. Biro ga ya for it. Diga dey do na bata. Diga bo ju o ba si ni le kenda na wo bo sen. Before me they know. Pero wana na go si logo go ni.
obviously tikwa aka na apa wetekwuru m ụmụ m so nke njibụrụ mmadụ ọ na-adị m ka ibe o wetara ọkarịrị akarị sị ka nha dịkwuo ya 50 ọ bụrụ 150 wetekwuo 50 dekwuo ka ọ bụrụ maka na ọnụ dịkwado nnekwa masị n'ibe mmegwu ibe m ana m aka na agwa ya igbo bụ igbo si nnekwa na ụnụ fụrụ nọ na-eme ọ dị egwuregwu ime ọ wetara nne enye m 100 mana ọ bịa na-eme m n'obi si na ọ wetakwuru m ụmụ m ka enwe conscience sị ka nyekwuo ya 50 otu ụwọ 50 maka na ngwongwo bụ bịa atụbagode na-abịa ọ karịrị ego na ọ ga-adị ego na mma amaka ga-emeri na-enye gị mmadụ 10 ga-apụtara na ise ndị ga-abịa inyeba a ga-enyebe ego ụmụ ndị ga-enye m na 1000 nwe ndị ga-enye m na million enwere m mmadụ azụtago m mmadụ ibe ngwa mmadụ na ọ ga-eme ọ ga-adị ego na mma ise igbo bụ igbo ibe na ọ bụ ofu ọbụ ka nne na nwa nwa emebe na akara nke eji enweta mbụ ọ bụ na ịchọ ka m na-ahụ karịa ebụ m onye ogide ịchọkwa ebe ata na ome ka m na-akwado ya ofe agba ofu ọmụ bụ aka na-akwa nka nke izi abịa fara na okpukpara akwụkwọ ọzọ m akara eji enweta ma ọ bụ na ịchọ ịkpọ m n'igwe bụ 09069045474 ịgba na alụm ozugbo mụ na na-aba nọrọ ya 09069045474 ịkpọ na alụm ozugbo abịa m 090 onye kpọkwa m ege na 090
045474. Ebe na alụmọ ozugbo enweta mụ na na-abakali ya. Ọ ka ọ dị. Ugbo ekene m unu. That's